dịka nwa nara akụ nna ya n'iyi ka anyị rịọ ya amara ga-enyere anyị aka ibikọ ụmụ ya ọhụrụ n'anya. Sakramenti nke mgbaghara njọ were na-akụzi ịhụnanya Chineke nna anyị, onye na-agbaghara onye njọ nke nchegharịrị echegharịrị. Anyị arịọ gị biko dị nwenu na-akwasị ndị enweghị olileanya na ndụ ha. Anyị arịọ gị biko dị nwenu anyị. Maka ndị kwụsịgoro ibi ndụ nke okwukwe ha, ka ha nwee nnukwu mmetụta site n'akụkọ nke nwa nara akụ nna ya n'iyi, site n'ịza oku nke amara Chineke, ka ha laghachi n'ụlọ nna ha. Anyị arịọ gị biko dị nwenu anyị. Ka ha site na mmeso ọma anyị n'ebe ha nọ bụ onyinyo ebere Chineke. Anyị arịọ gị biko dị nwenu anyị. Maka ndị niile nwụrụ anwụ, ka ahụhụ n'ọbara Jesu kwapụrụ maka ndị ya, na-ekpetara ha ekpere ugbu a n'ihu nna ya bi n'eluigwe. Maria bụ nne Jesu, onye nzọpụta anyị, site n'ikpe ekele Maria. Ka anyị rịọ Chineke nna anyị dị ebere maka ihe ndị ọzọ dị anyị mkpa. Nna, nwa gị kagburu njọ mana ọ kagbughị onye mere njọ. Biko mee ka anyị kpọọ ụzọ nke njọ niile asị ma rịọ gị mgbaghara maka njọ anyị site na Kristi dị nwere anyị.
aja nna nke unu bụ ihe ga-amasị Chukwu nna ji ike niile ịnara anụ. Onye nwe anyị ji aṅụrị ebutere gị onyinye ndị a bụ ihe iji agwa anyị ọrịa mgbe dum. Biko anyị ji umeala arịọ, mee ka anyị jiri okwukwe dị ndụ na-esepụrụ gị, bịakwa na-efe gị n'ụzọ kwesịrị ekwesị maka nzọpụta nke ụwa. Anyị na-arịọ na-ese na Kristi onye nwe anyị nọnyere unu. N'ihi na ọ bụ gị nwa tinyere ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha were na-akwado n'afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site na itinye obi anyị n'ekpere na ọrụ nke ịhụnanya na site na isonye ugboro ugboro n'emume niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji ejupụta na gracia nke ụmụ nke Chukwu. Nke a anyị na-eso igwe ndị ọnwa niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị Oh
Chitansco gazuru ụwa niile mgbe gị ịhụnanya gị jupụta ya gọzie Pope anyị bụ Francis na Bishop anyị bụ Marcel na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa a were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Oh
Chineke, ọ bụ gị na-enye mmadụ niile na-abata n'ụwa ihe. Biko were ebube nke amara gị kụnye ihe n'ime obi anyị. Mee ka obi anyị jupụta na ihe nke ozi ọma gị, ka anyị na-eme ihe na-amasị ebube eze gị mgbe niile, bịakwa nwee ezigbo ịhụnanya n'ebe ị nọ, site na Kristi Onyenwe anyị. Good afternoon, everyone. I have a brief announcement to make. So at the end of the announcement, I'll be inviting the director of the Knights of Columbus, Sabden, to come and talk to us briefly on the membership drive. And I can't say I don't know so here's an announcement on June 7th, and we Sports Day, Novelty March.